daalụkwanụ chi ọrụ ugbo efogokwa oge ọrụ ugbo erugokwa ya ka ndị Nnewi anyị akpọrọ ndị Nnewi Forum for Justice nechala anya wee pịma aka ọfụma wee jee n'ime Nnewi anyị wee họpụta ndị Nnewi anyị amụmara amụma mụzie ha amụzie ka ha wee bịa kụziere anyị ife gbasalụ ọrụ ugbo ọkụkọ ọrụ ugbo maka na ọ dụzi ka ya sị na anyị na-echefu ọrụ ugbo echefu abịakwanụ na mmepe obodo ọrụ ugbo sokwanụ na mmepe obodo mana ọ dị ka anyị na-atụfuzi ya atụfu na-achọzi ya n'elu ya ka ha ji wee necha anya wee sị ka emegodu mmemme ịkụzi ife gbasalụ ya bụ ọrụ ugbo a ga-akụziri anyị ife gbasalụ ka esi akọnye ji n'ala ịma na ịkọnye ji abụghị na ịbala ọgụ n'ala sonye ji enwere ka ọ ga-abụ isi kọnye ji n'ala o mepụtalụ gị ife a ga-akụzikwanụ ka ọ bụrụ na ịkọnyechalụ ji n'ala a ga-akụziri gị ife ga-eme ka ya bụ ji ahụ ghara ile na n'ime ala kụzikwalụnụ gị ife ga-eme ka ede itinyelu n'ime ala ghara ile na ọzọ dịka nwanne ya a ga-akụzikwanụ gị ike ị ga-esi wee leta akwụkwọ nri gị anya ka ife na-ata akwụkwọ nri ghara ịtachasịzi akwụkwọ nri gị ya bụ ịkọnye akwụkwọ nri olu oge ị ga-ewere ife ịkọnyeru n'ala iwepụta ya bụ ife maka na o doro ewu na ọkụkọ anya na igote nwụkwụzi akwụkwọ nri n'afịa sikwuziri ike ya ka ndị Nnewi Forum for Justice ji wee necha anya wee sị ka anyị kpa n'ala maka na ọ na-awa akpa n'ala ife a na-eme wee nwee isi a ga-akụzikwazialụ gị maka ndị chọrọ ịkụ azụ a ga-akụziri gị ka esi azụ azụ a ga-akụzikwalụ gị ife gbasalụ ịzụ ezi a ga-akụzikwazielu gị ife gbasalụ ka esi etinye ojoko n'ala etinye n'unele n'ala ka o wee mepụta n'ifenụ ka ọ ga-abụ ile n'ihe n'afịanụ ọ bụkwanụ na ị ga-eri ya eri ka agụụ ya na ife a na-akwado ime ife abụ ka a chụwa agụụ ọsọ ka agụụ na maka na agụụ duzikwanụ n'obodo mbọsị ya bụ ife ga-adị mee bụ ọ bụrụ na ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 3 nke ndị oyibo kpọrọ 3rd May n'aha anyị nọ n'ime ya ebe ọ ga-anọ mewu n'obi ụmụ eze emenarị eze Ọgụinyi Otolo Nnewi ya bụ ogologo ụzọ ahụ esi ejebe igwe Nnewi ka anya bụ ife ga-adị mee ọ bụrụ na ị chọrọ ịkpọ akara ekwentị na o nwere ife ị chọrọ ịjụ taa ọ bụrụ na ị na-anya ife ngosi a dị n'ihu anyị ị ga-afụ akara ekwentị ị ga-akpọ ụbọchị ahụ ọ ga-enyekwazi elu gị aka nwanne m ọ bụrụ na ị bịaba chetakwa ka ị were akwụkwọ odee gị cheta ka ị were mkpịsị odee gị maka na a ga-akụziri gị ọtụtụ ife dị iche iche ị ga-edetu n'akwụkwọ ya bụ ife ọ bụrụ na ya bụ ife abaghọlụ gị uru n'ahụ a ọ ga-abalụ gị uru n'ahụ ọzọ ọ bụrụ na ọ baghọlụ ngụnwa bụ ife a uru maka na ike agwụgo gị ọ ga-abalụ ụmụ gị uru maka na ọ ịmụta ịkụzielu ụmụ gị akụzielu ụmụ ha ọkwana nya bụ ogologo ndụ ahụ a na-ekwu okwu ya echefukwana na mkpụrụ mmadụ 10 maọbụ 12 ga-ebu ụzọ bịa ụbọchị ahụ nwere oke pụrụ iche ha ga-eketa ụbọchị ahụ ka ị dasịkwana na agwaghọ gị agwa nwanne m ejikwana anya bụ ife wee gwuo egwu ebe ọ ga-adị mee bụ n'obi ụmụ eze emenarị eze Ọgụinyi Otolo Nnewi ogologo ụzọ ahụ gbara awara esi ejebe igwe ọ bụrụ na ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 3 ya bụ 3rd May ka ọ ga-adị mee jisi ike ka ị were akwụkwọ odee na mkpịsị odee gị wee bịa mbọsị ahụ ụmụnne m ka ije kwadobe maka na ya bụ ife ga-adị wee mesie ike maka na ọrụ ugbo bụ ebe eji ya bụ ife ga-enye aka ka e wee chụọ agụụ ọsọ na ana anyị a ya bụ ife ga-enyekwa n'aka ka e wee kwado ife gbasalụ ụmụaka anyị ndị na-akwụgharị n'ime obodo ndị nne na nna ha enweghịzi ike ịzụnwu ha n'ụlọ akwụkwọ ma ọ bụ bidoro ha ife a na-eme etinye ha anya n'ọrụ ugbo maka na ọrụ ugbo bakwara n'uru onye ọrụ ugbo agụụ anaghị agụ ya onye ọrụ ugbo bakwara n'ọgaranya ọ daha ogbenye ka emesịanụ ka ijekwa ya bụ nkụzi a nwa ada na-ekwu ọ masịkwara m ije mma ejekwe ama m nọ ejekwe anọ m ebe ahụ egwuchana m egwu chọka ngwa gị ọ sị mmadụ 10 maọbụ 11 maọbụ 12 chịkọ ha na bụ ụzọ bịa nweta oke anụrụ m ya ma abụghị onye 10 ma onye 11 maọbụ 12 mana ifere ebe ahụ anyị eruo tupu ị na-eru sef ya afụ m